Isi akwụ dara n'ala, isi nke mbụ, nkeji nke abụọ. Site ụbọchị ahụ gawa n'iru, obi adịla Ada mma na ihe ọzọ emeghị. O nweela otu nwoke na-ebu ya n'obi. Nke a bụ nke mbụ nwa okorobịa hụrụ ya, gwa ya okwu ka onye hụrụ mmadụ n'anya. Ọ bụrụ na Ada bụ nwatakịrị, ọ gara ịdị na-amali elu ka nwatakịrị nne ya kwere nkwa na ọ ga-azụtara ya akara. Ụmụ nwoke na-amị amị n'aka ụmụ agbọghọ. Onye na-ejisighị nke ya ike, ọ mịchapụnahụ ya. Ada kwuru n'obi ya na kama Obiora ga-amịchapụ n'ahụ ya, ya echie aka n'ala ka aka ya ghara ịdị na-amị amị. Nke ka nke bụ na Obiora gawa ọrụ, o sibe ụzọ be Ada, ha abụọ esoro gawa. Ọ gbasa ọrụ, o duru Ada n'ụlọ. Ọ nọrọ be Ada ruo mgbede tupu ụla agụwa ya. Ebe ọ bụ na Obiora na-abịa be Ada oge ọbụla, Ada ajụghị Obiora ebe obi, n'ihi na Ada bụ n'uche na otu ụbọchị Obiora ga-asị ya ka ha abụọ jee ebe ya. Na Obiora na-abịa be Ada kwa ụbọchị gosiri na ọ bụ Obiora na-achụ Ada, ọ bụghị Ada na-achụ Obiora. Nwaanyị anaghị achụ nwoke. Ndụ lọghachitere Ada n'ahụ. N'anya ya, eluigwe adịghị ebe ọzọ wee wepụ n'elu ụwa mmadụ nọ n'ime ya. Ada amaghị na ndụ ya ga-emekata dị ya ụtọ dịka ọ dị ugbu a. N'uche Ada, ọ dịghị ya ka o nwere nwoke ọzọ ga-ahụ ya n'anya karịa ka Obiora si hụ ya. Ihe ọbụla Ada agwaghị Obiora, ọ naghị agwa ya onye ọzọ, ọbụladị nne ya na nna ya. Otu mgbede, Ada nọ na be ya na-ezu ike. Okpomọkụ karịrị akarị. Akụpe Ada ji eku onwe ya enyeghị aka. Ada wee bilie jee mata akwa ya, kuru mmiri jewe ịsa ahụ. Ebe ọ nọ na-asa ahụ, ọ nụrụ ka mmadụ nọ n'ime ụlọ ya na-agụ egwu, otu egwu na-atọ Ada ụtọ. Ọ dịghị mmadụ abụọ na-agụ ụdị egwu a na be Ada. Ada wee mara nke ọma na ọ bụ Obiora na-eche ya n'ime ụlọ ya. O wee saa ahụ ọsịsọ, mara akwa ya ngwa ngwa pụta. Ka ọ na-azọbata ụkwụ n'ụlọ ya, Obiora nọrọ n'oche ọ nọ tie mkpu sị, "Nne, ị maara ụma asa ahụ n'ihi na chi gị kere gị mma site na mbụ." Obi tọrọ Ada ụtọ nke ukwuu, nke bụ na ọ bịara buru oche ya nọdewe Obiora. Ha abụọ wee malite kọwa ụdị akụkọ mmadụ abụọ hụrụ onwe ha n'anya na-akọ. Ha kọrọ ọtụtụ ihe na ya bụ akụkọ, ma Obiora ekweghị ekwu ihe abụọ Ada na-atụ anya ka o kwuo. Nke mbụ, Ada na-atụ anya ka Obiora jụọ ya ụbọchị ọ ga-abịa be ya, ma ọ bụ ọ sị ya na ya chọrọ ka ha abụọ jee ebe nna ya bi ka nna ya mara onye Obiora bụ. Ma Ada kwuru gawa n'akụkụ ahụ, Obiora akọrọ ihe ọzọ tinye n'akụkụ ahụ. Naanị ihe Obiora na-agwa Ada bụ ka ya si hụ ya n'anya na ka Ada si maa mma nke ukwuu. Ada wee sị ya, "Ebe ọ bụ na ị hụrụ m n'anya n'ụdị a ị na-ekwu, ọ dị gị ka o nwere ihe ga-egbochiri anyị abụọ ịlụ di na nwunye?" Obiora gbara nkịtị ọtụtụ oge, budo ihu n'ala. N'eziokwu, ọ bụghị ọrụ dịịrị nwaanyị ịgwa nwoke ụdị ihe a, ma n'obi Ada, ọ dịghị ihe Ada agaghị eme ka o wee ya anya na Obiora abụrụla nke ya. Ma Obiora ekweghị ekpuli ihu ya. Obi Ada malitere tawa ya ụta ihe o jiri ọnụ ya gwa Obiora ụdị ihe a, karịa Obiora iji ọnụ nke ya gwa ya. Ka ya na obi ya na-alụ ọgụ, Obiora si ebe o kpudoro ihu n'ala welie ihu ya n'ike, chịrị mkpụrụ anya ya wụkwasị Ada n'ihu. Ma ọ dịghị ihe o kwuru. Ada lekọtara ya anya, chọọ ka o sere ihu ya. Ada za ya, "Ị hụrụ m n'anya? Gị onwe gị maara nke ọma na m hụrụ gị n'anya. Ọ bụ maka na m nwere ego ka iji hụ m n'anya? Chineke ekwela. Ọbụladị na ị dara ogbenye, aga m ahụ gị n'anya dịka m si hụ gị n'anya ugbu a. Mmadụ ka ego, n'ihi na ọ bụ mmadụ kpara ego, ọ bụghị ego kpara mmadụ.
ma ọ bụ Chukwu kere mmadụ. Gịnị ka ị chere na o siri ike isesa anyị abụọ? Naanị ọnwụ, ma mmadụ adịghị ekpe ekpere ka ọnwụ bịa. Ọ bụrụ na o nwee ihe m metara n'ụlọ ọrụ, ndị ọrụ anyị tụọ m nga, ị ga-akwụkwa m n'akụkụ? Gịnị ka ị na-ajụ m ụdị ajụjụ a? Maka na ọ na-agba na-akọ akụkọ agwọ, maka na ọ na-abụ a na-agwa ajụ, a na-atụ ya n'isi, a na-agwọrọ ya. A na-agbakọ maka uru, a na-agbakọ ọghọm, n'ihi na ọkwasị ụmụ ya onye tụrụ ji ya tụrụ mkpọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji gwuru ji ya na ụmụ ya atụrịwa mkpọrọgwụ. Ọ bụrụ na o nwee ka ụdị ihe a dị otu a si dapụta, ma anyị abụọ gbachaa akwụkwọ, m were ya na ọ bụ ka Chineke si chọọ ka o mee. Ijewe nga, anọrọ m leziwe ezinụlọ anyị anya ruo mgbe ị pụtara. Ọ bụrụkwanụ na anyị abụbeghị di na nwunye ụdị ihe a mee, gịnị ka ị ga-eme? Ọ bụrụ na iji obi gị kwe m nkwa na ị ga-alụ m, aga m anọchere gị ijechaa nga pụta. Obiora wee kwe n'isi kwa ụkwara. ntị Ada wee ghere oghe, maka na ndị Igbo si na agadi nwoke jide ọjị n'aka kwa ehem. Ndị mmụọ eghewe ntị ha oghe ka a mara ihe ọ ga-ekwu. Nne, ka m jụkwuo oge otu ajụjụ tupu anyị amara ihe anyị ga-eme. Jụwa m, ọ bụrụ na anyị abụọ abụrụ di na nwunye, ịnụ na o nwere nwa agbọghọ ọzọ m na-akwado ịlụ, olee ihe ga-abụ uche gị? Ebe ị sị na ị hụrụ m n'anya, gịnị ga-eme ka ịhụ nwaanyị ọzọ jewe ikwu okwu na ị ga-alụ ya? Ọ bụrụ na ime nke a, o gosiri na ịhụnanya ị nwere n'ebe m nọ esikwaghị ike nke ukwuu. Obiora wee welite olu ya wee gwawa Ada sị, Ada, site na mgbe anyị abụọ ji dịwa na mma, ọ dịbeghị ihe sere anyị abụọ okwu. Anyị abụọ akọbeghị ọnụ. Achọrọ m ka m mee ka ị mata ọtụtụ ihe banyere m tupu ọ dị njọ. Ọ bụ gịnị? Alụọla m nwaanyị, mụta ọtụtụ ụmụ. Abụọ n'ime ha amalitela jewe akwụkwọ. Ndị nke ọzọ, ihe ndị a niile ọ na-akọ bụ onwe ya ka ọ na-agwa, n'ihi na ọ chịala Ada ụkwụ n'ala. Ada ekwughị okwu, ọ kaghị ụka. Obiora agbala ya mgbaazụ. Nchekwube niile ọ na-enwe na Obiora ga-alụ ya abụrụla ihe lara n'iyi. Ugbu a ka o ji mara ihe Obiora ejighị isi ya ka ha ruo be ya site mgbe ha abụọ malitere dịwa na mma. Anya Ada ghe oghe, ma Ada anaghị ahụ ụzọ. Ntị ya ghe oghe, ma Ada anaghị anụ ihe. Ọ saghere ọnụ ya na-ekwu ọtụtụ ihe otu mgbe, ma n'ime ihe niile ọ na-ekwu, ọ dịghị nke nwere isi. Obiora nọ n'otu ebe na-ele Ada anya. Ada n'otu ebe na-akpọ nkụ ka ji ahụ nyere n'ọkụ. Egwu malitere tụwa Obiora na Ada ga-anwụnahụ ya n'ụlọ ebe ahụ. Obiora wee kpọọ ya Ada. Ada za ya, ọ bụ gịnị? O nweghị. Ndị Igbo sị na ọ bụ onye maara ihe mere ụma na-ajụ ajụjụ. Ndị Igbo sị na ọ bụ onye maara ihe mara ụma na-ajụ ajụjụ. Hụrụ ụgbọgụrụ jụwa nne ya ọ na-amị anyị. Obiora duru ndị mmụọ jee gbuo mmadụ, bịa duru ndị mmadụ jee mgbaru, pụta n'ụzọ jụwa ihe mere akwa ji ada ebe niile. O wee si n'oche ebe ọlụ bilie, jee ka o jide Ada aka n'ubu. Ada wee kwaa ya aka kwara ya, nke bụ na ọ bụrụ na Obiora ejisighị ike ghọta onwe ya, azụ gara iru ya ala. O wee jụọ Ada sị, ahụ ọ dịkwa gị? Nke ahụ gbasara gị, nke ahụ agbasaghị gị.
laa be gị jee jụwa nwunye gị ma ahụ dịkwa ya. Hapụ nwa Okafọ ka o zuoro onwe ya ike. Mkpụrụ anya Ada mgbe ọ na-agwa Obiora okwu a nwere ike iyi okenye egwu ma ya fọdụzie nwata. Nne, ihe m ji gwa gị ihe a bụ, anụla m ihe i kwuru. Ị nwere ike ịlawa be gị jee lere nwunye gị anya na ụmụ gị. Asị m gị laa be gị. Ada ekweghị ya kwupụ ihe ọbụla o bu n'uche, chịrị ọnụ wudo ya. Ị ga-ala ka ọ bụ na ị gaghị ala? Ọnụ ekweghị Obiora ekwu ihe ọbụla. Ma mgbe Ada jere n'ebe ọ na-akwasa ihe nri ka Obiora ji mara na ọgụ achọwala ịda. Ụdị ọgụ a abụborịrị ụdị ọbara na-eso n'azụ. Ọ bụghị mma ka ọ na-eje iweta, ọ bụrụ aka odo ya ma ọ bụ ngaji ofe ya. Nke ọbụla a kụrụ mmadụ n'isi, ọbara aghaghị ịpụta. Ma cherekwa, Ada kụwa Obiora isi, Obiora ga-asị nwunye ya na ọ bụ gịnị mere ya. Chineke ekwela. Obiora ekweghị ka Ada wetacha ihe ọ na-eweta, mapụ ezi ka onye ọsọ na-achụ, maka na ọ bụrụ ọbara laa be ya, ihe ọ masịrị ya ya ghara nwunye ya n'ụgha. Ọ dịghị ihe ga-egbochi nwunye ya ịchọpụta ihe mere, maka na ekpuchikata anwụrụ ọkụ ihe, ọ dịghị ihe ga-egbochiri ya ịhụ ụzọ ọ ga-esi jewe eluigwe. Ọ bụ mgbe Obiora gbafere okporo ụzọ ka ọ hụrụ Ada ebe o ji aka odo kwụrụ n'ọnụ ụzọ be ya na-aba mba. O kwụsịrị otu moto na-agafe ma banye n'ime ya na-eleghị akpa ya anya, ịmara na o jikwa ego ọ ga-eji kwụọ ụgwọ ma e buruo ya ebe ọ na-aga. Mgbe moto bururu ya be ya ka ọ gbabara n'ụlọ weta ego kwụọ nwoke na-akwọ moto ahụ. Otu a ka ụbọchị si dewere Ada ihu. Ihe o ji eme ebube agaala. Otu ihe o ji etu ọnụ efunahụla ya. Ndụ ya ka mma mgbe ọ hụbeghị Obiora karịa ugbu a ọ hụrụ Obiora. Mechaa hụ na ọ bụghị ihe akụ ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. O wee kwụrụ n'ọnụ ụzọ be ya na-elepụ anya, na-ele anya na mgba na ọgụ chere ya n'ihu na ndụ ya, na-ele anya n'ụwa gba ọtọ ebe ihe niile bụ ihe efu. Ada kpọrọ ihe niile Chukwu kere ka asị. Ọ kpọrọ ụmụ nwoke niile asị, kpọkwa ụmụ nwanyị niile asị. N'anya ya, ụmụ nwoke niile bụ dịka Obiora, ụmụ nwanyị niile dịka ndị na-eji akụkọ ha na-akọ wee na-akpasu ya iwe. Ọ kpọrọ anyanwụ na mmiri ozuzo asị, maka na ọ bụrụ na ha na-eme ihe ka o si kwesị ekwesị, anyanwụ ekwesịghị ịdị na-awụrụ ebe Obiora bi, mmiri ekwesịghị ịdị na-ezo ebe Obiora bi. Ma ebe ọ bụ na ihe ndị a Chukwu kere eke na-abara Obiora uru, ọ kpọkọtara ihe niile Chukwu kere ka asị, kpọkwuo onwe ya asị ka ya si wee kwee ka Obiora metụ ya aka. Ndụ ọ dị agwụla ike. O nweghị ihe ụmụ nwanyị ibe ya ji eme ebube. N'anya ya, ọ dịghị ihe o nwere nke ọ ga-asị na ọ bụ maka ihe ahụ ka ya ji dị ndụ. Ọ bụrụ na Ada nwere ka ọ ga-esi mebie ụwa, ọ gara imebi ya ka ya na Obiora jee n'ọkụ mmụọ jee lụwa onwe ha, maka na o were ya anya na Chineke agaghị anabata Obiora n'eluigwe. O wee nọrọ n'ebe ọ nọ na-ekiri ndị mmadụ. Ọ naghị ele ha anya ka mmadụ, ọ na-ele ha anya ka ihe Chineke kere eke. Onye na-aga, ọ dị ka uwe zuru ya oke, ma ọ tọghere gị mkpa dịrị ya, ọnụ agaghị enye gị kọwara ya maka nke gị. Ma onye kọchaa ihe na-ara ya, ndị mmadụ asọwa ya oyi. Ebe ọ nọ na-elepụ anya, ọ hụrụ otu nwoke na-ere akwa ọkụkọ na ọkụkọ ojii. Otu ihe gbatara ya n'uche. Anụ na-agba agba ma mmanụ aṅụ na-atọ ụtọ.
otu ihe gbatara ya n'uche: aṅụ na-agba agba ma mmanụ aṅụ na-atọ ụtọ, ogiri na-esi isi ma ụtọ ya na-adị egwu n'ofe, onugbu na-elu ilu mana ọ na-adị ụtọ n'ofe. Anya ya gakwara ebe ọkụkọ ahụ dị ọzọ, o wee hụ ọkụkọ ojii na akwa ọcha o yiri. Ebe ọ bụ na ọkụkọ ojii nwere ike iyi akwa ọcha, akpachaghị anya, ụwa dịkatara ya njọ, ọ dịwara ya mma, maka na ebe ihe na-elu ilu dị ka ihe na-atọ ụtọ si na-apụta. Naanị ihe pụrụ ya n'ọrụ bụ ụwa bụ ihe efu. Ebe a ka anyị ga-ewetara gị ihe ọgụgụ podcast nke izuụka a n'isi njedebe. Chebiri anyị n'izuụka ọzọ ka anyị mara ka Ada n'ụwa ya si jee. Daalụ.